Ndewo, aha m bụ Ijeoma. So this conversation is still about food. This is the second lesson on talking about food. And as usual, I will say it all in Igbo first and then translate it towards the end of the video. So if you just want to listen to the Igbo version, listen to the first part. And then when you want to check your understanding, you listen to the ending. Dalo. Ofe egusi na-agụ m. Ọ dị mma. Ya na gịnị? Ya na garị. Ka anyị pụọ gaa rie nri. Ọ dị mma. Ebee ka anyị ga-aga? Na nke Mama Chinedu. Ọ na-esi ọfụma? Ee, nri ya na-atọ ụtọ. Ofe egusi na-agụ m. Ọ dị mma. Ya na gịnị? Ya na garị. Ka anyị pụọ gaa rie nri. Ọ dị mma. Ebee ka anyị ga-aga? Na nke Mama Chinedu. Ọ na-esi ọfụma? Ee, nri ya na-atọ ụtọ. English translation. Ofe egusi na-agụ m. I want ofe egusi. I want to eat ofe egusi. So that's how you say it. If you say mmiri na-agụ m, I want to drink water. Okay, so like I'm hungry for ofe egusi. Okay. Ọ dị mma. Ya na gịnị? That's okay. With what? So as in the ya is there is the egusi and what? Ya na gịnị? Egusi and gịnị? Ya na garị. So egusi na garị. Yeah. Ka anyị pụọ gaa rie nri. Let's go out and eat, please. So even though there's no biko there, the pụọ has a please inbuilt because of that no. Because they could have as well said ka anyị pụọ gaa rie nri. So ka anyị pụọ gaa rie nri is let's go out and eat. Ka anyị pụọ gaa rie nri, please let's go out and eat. Ọ dị mma, okay. Ebee ka anyị ga-aga? Where are we going? Na nke Mama Chinedu, Mama Chinedu's place. Ọ na-esi ọfụma? Does she cook well? Ee, nri ya na-atọ ụtọ. Yes, her food is tasty. Daalụ. Now, if you want more lessons, I offer paid lessons via Zoom and a group and also on one-on-one. So if you want any of that, head over to igbostudy.com and schedule a call, or just go to the description in this video and schedule a call and let's talk. Ngwanu kodibo.